Igbo ndị ọma na-ege anyị ntị. Ụlọ ọrụ Nasụigbo TV si obodo Pope maọbụ obodo Caesar nke a kpọrọ Italy na-ewetara unu ka ọnọdụ siri dịrị dịka agabigachara ọnọdụ ọjọọ COVID-19 nke anyị kpọrọ ọrịa zere ụwa maọbụ zere nwanne gị. Dịka anyị siri mata, Italy, obodo Pope, so n'otu n'ime obodo COVID-19 tiri alekapụ. Nke bụ eziokwu bụ abịa n'obodo Europe, Italy nụrụ ụda ya ma nụsie ya ike, n'ihi na enwere ụbọchị o ruru ihe karịrị mmadụ 900 nwụrụ ofu ụbọchị. 900 people nwụrụ ofu ụbọchị gafee. Maka ọ dị ugbu a, ndụ a na-alọghachitago n'obodo Italy dịka ha nọchara ọnwa abụọ, ọnwa atọ n'ime ụlọ apụghị ezi. Ihe onye ọbụla na-ajụ, kedu ka anyị ga-esi pụ, kedu ka m ga-esi pụọ ha ganyere anwụ, karịcha ugbu a nọ n'oge sọma, ugbu a nọ n'oge anwụ. Ebe m nọ ugbu a bụ nnukwu paakị dị n'obodo a na-akpọ Bergamo. Bergamo so n'otu n'ime obodo n'Italy ebe COVID-19 tiri mkpeke. Bergamo so n'otu obodo n'ime Italy ebe a na-anwụ ka ọkụkọ. Bergamo so n'otu n'obodo Italy ebe anwụgidere ụjọ abaa ma ndị ọchịchị ma ndị a na-achị ahụ. Mana ugbu a ndụ abịaghachiwego obere. Ọ bụrụ na ile anya na paakị ugbu a, ị ga-ahụ na ndụ abịaghachiwego. Ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, onye nne, onye nna, onye ọbụla pụta ka ezi, ka ọ bịa nara ikuku, ka ọ bịa hụ nwanne ya, ka ọ bịa gbara egwu awanta ịrọ. Ngwa ka anyị leruo anya ka o si dịrị ugbu a n'obodo Bergamo nke dị n'ala Italy. Nke a bụ paak nke dị n'obodo Bergamo dị n'ala Italy. Ị ga-ahụ ndị mmadụ ebe ha pụtara ịnyara anwụ. Obiọma ji onye ọbụla n'ihi na kemgbe ọnwa atọ ka a nọ n'ime ụlọ. Onye ọbụla na-enwe aṅụrị na-amachagharị n'ihi na asịghị onye ọbụla pụta ezi. Nke a bụ ụmụaka na-egwuri egwu na paak. Nke a bụ ndị na-agba igwe alịkịrịja. Ị ga-ahụ ebe a na-ere mkpụrụ osisi. Ndị mmadụ apụtago. Obiọma ji onye ọbụla ugbu a. Ụgbọ mmiri agbawago. Ndị mmadụ apụtago ịhụgo ndị na-akụ aka. Ihe a na-akụrụ aka bụ ụgbọ oloko a bụ ndị mmadụ were ritu, n'ihi na otogo ụgbọ oloko kwụsịrị ibu igwe mmadụ. Nke a bụ di na nwunye na-enwere onwe ha obiọma. O toole ha pụtara na paakị bịa ma ụdịrị ha. Ndụ alaghachitago n'ala Italy. Anyị ahụgo ka o si gaa n'obodo Bergamo n'Italy. Ugbu a anyị ga-ahapụ Italy gaa obodo Azia. Azia bụ otu n'ime obodo dị n'okpuru ọchịchị Anambra steeti. Anambra bụ otu n'ime steeti dị n'ala Nigeria. Ka anyị gaa hụ ụmụ ọrụ Nasụigbo TV n'obodo Azia. Ka anyị gaa mara ihe ndị Azia nwere ikwu banyere mfanye ụkwụ n'ime ụlọ a, banyere lakpụ n'ime ụlọ a emere. Ka anyị gaa hụ ihe ndị Azia nwere ikwu banyere ọrịa COVID-19, ka ha si n'ụda ya na nke ikpeazụ a. Ka anyị gaa n'obodo Azia. Ihe mgbu o wetara n'ezinụlọ gị yana na ndị gbara gị okirikiri. Ihe mgbu o wetara n'ezinụlọ m na onye ọbụla a na-apụziri ndị ụkọ ihe adị, ohi adịkwuola, ejela shọpụ mkpaka ya bukọrọ ihe m na-ere ere. So mụ nwa alaike ya, o wetara nnekwu nsogbu. Ọ bụrụ na aja emego ụzọ si meghe, onye ọrịa tụrụ ugbo ya elie ya. Ọya a na-ekwu maka n'uche gị, ị kwetere na ọya dị ka ọ na ikweteghị? Ekwetakwa ma ọ bụla ọ dị n'obodo ha ka ọ dị, maka na ọ nwere ihe gbasara anyị gbasara ọrịa ahụ bụ ndị Igbo. Ọ ndị nwere ego, ndị na-agba obodo oyibo, ndị ahụ n'ebe a, ndị isi ahụ ha ka ọrịa atụrụ ha ka ọ na-egbu. Na sọsọ ọrịa ikpogodere afa fes, ọ mapụgodere m ume. Dị ọrịa omeka ife ochie njiri onye ọbụla agụọ ihe isi ike everywhere. Like mụ nwa ọpịa kamo, even though nto nsi ekwu okwu a na-eje emu ahụ m niile ekwe, ọ have strength. So the ọrịa pịara ngwogwo. So anyị ala ya ozi n'Chukwu ni ka marakwa ka esi eme dị ọrịa. Kedu ka isi were eme ihe gọọmenti kwuru ma izerite onwe ma ihe ndị ọzọ? Mụnwala emekwa ya, mụnwala eze gwogwo, maka ọrịa jere bịa bidogodila kọntrị eji wee bido n'ụwa.
ebe ọ na-egbusi ndị mmanya a na-eme onye bụzikwene mụnwa ndị mba ezere ngwogwo eze kam mba even though ntu osi ekwu okwu ama mọdụla ihe nji ekwu okwu a so ezere m ofuma eze kam ị kwenyere na ya bụ ọrịa nje dị ka ekwetara anyị m weto ihe kwụsịrị many things ma bọọlụ ma egwu ma lockdown ke ndị China US or everybody sikwa ma ọ dị why ọ dị real ọ dị nnọọ ọ dị na Nigeria ọfụma maka ịbịala obodo ndị Kano na o na-ejezukwa ha ụda side so the ọrịa dị na Naija. Kedu ihe mgbu ọrịa kpatara n'ezinụlọ? Abịa n'ọrịa nje akpọrọ nke a na-ekwo n'ụwa niile ha nwa mgbe ha na-akpọ anyị ọ dịrọ n'obodo anyị onwe ka o si dị n'obodo anyị a enesịana mmanya niile wefụ na ọbụ ọrịa anyị na-arịabụ asị anyị na ọ bụ onye na-akwa ụkwara onye azụzụ ji onye oyi ji ihe niile ga-eji mara onye ndị ịrịba na-arịa mana kịta asị anyị na ọ bụ onye ọ na-arịazi si sọba ya aka oyi si ejekwa n'ebe ọ nọ si emekwana nke a si emekwana ibie ma ekele dịrị Chineke anyị na-eme ihe asị ha anyị mee n'ihu bụ isi asị anyị na-ekpuchi ọnụ anyị na-ekpuchi ya ekpuchitekwa mmiri ọfụma asị anyị na-anọ maka ihe a kpọrọ ya anyị na-enyere onwe anyị ohere anyị na-eme nke a na-eme nke ọzọ anyị na-eme ka ọ bụrụkwa na ihe kwuru ka a na-eme so anyị na-eme ya na-ezere ihe niile ma ekene dịrị Chineke na anyị niile dị ndụ n'ụbọchị nke taata. Amakwa m na asịrị ọla ebidogodela lụkwara ahụ ọkụ asị otu m si nụla ntị mmanụ m afụbeghị m onye ọya uche m ana m asị ihe m ji esi lọọ ihe eji asa anyị isi bụ ihe eji ekechi ọnụ ejiri ya akpa ego nke a bụgodi nke m ji bido so ana m efi ele eji asa anyị isi wee na-erizi ego ndị na-eri ego na-eri ndị na-ata afụfụ ala ata afụfụ otu m si ghọta ya ọ ka na mma onye ekechiri ime ụlọ pụta madịrị chọrọ nri rie chọrọgodi nke bụ nri rie n'uche m so Chukwu na ọ gaghị aka njọ. COVID-19 dịbụ eziokwu mana nnakpu asị anyị na-akpuo n'ime bụ ihe nke na-enye anyị nsogbu maka mmadụ anya ha nọ na-asọ ọya agụụ bụ ya kacha njọ kama agụụ ya egbughị ọkakwa mma na ọya mana Chineke ha ya ekwe ka ọ ya gbuo anyị so na anyị na-ayọ na federal gọọmenti ọ bụrụ na ha ya ekwenu ka ha mara ka ha esi wee menụ nnakpu asị anyị na-akpuo n'ime ọtụtụ ndị mmadụ na-anwụsị n'agụụ nne m mgbe anaka ndị na bifu na-abịa na-esha maka ya nwanne m nwoke asị na onwe akwa ka esi nyema ndị anọ ya ahụ adịghị ya mana afọ ka esi ji ụlọ ọgwụ ebe ya nọ na Jos so ka ụnụkwa ndị federal gọọmenti ka ha nyere na anyị aka anyị kwenyere n'ọdị mana ọ bụ ka anyị na-emezi ihe gọọmenti si anyị na-eme anyị kwenyere n'ọdị sitere etu ha si wee gwa anyị si n'ọdị ma m wee jibe ha anya mfụ onye asị n'obu ya and ihe ọzọ na-adịkwa surprise bụ asị na-enwebeghị dọkịta enwebeghị ọgwụ ya mana anụkọtazi asị na-agwọ na 100 people agwọ 200 kedụzi ebe ha si wee nweta ọgwụ ha zi agwụ ya gọọmenti dị ka ha na-ejikwa na anyị were emere eyeye anyị abụọkwa n'ilitreti otu a anyị gụrụ akwụkwọ ka ha si gụọ akwụkwọ maka na Jos Chukwu bunara ha enu ihe gọọmenti kwuru ọ dị mma ma ha si wee kọwala anyị wee si anyị na-akwa aka anyị akwọ and anyị na-eme gịnị na-enwe a little distance anyị na-eshikebe ebe mmadụ ibe anyị nọ anyị na-ekwu okwu ọ ga-enye aka because a kọwara anyị na ihe aha na onye ọbụla bie na oze uzere ọkwụ ụkwara ọ mesa gị aka na ọ ga-eme gị na ọ ga-efekwazi gị nwa n'onwe gị kwa aka gị akwọ every 2 minutes or 3 minutes ịkwa aka gị ọ ga-enyere anyị aka anyị eme gịnị anyị agbalarị ọrịa and mgbe a sị anyị na-eme gịnị anyị na-anọkebe ebe mmadụ ibe anyị nọ ọ ga-enyere anyị aka na-enye dịka ndị ji amabe ihe aha na-ekwu maka ọrịa aha ọ dịkwazi mma anyị wee kọwara asị ya mama la papa lee ihe anụ wee na-ekwu bụ eziokwu so ihe mụnwa na-ekwu bụ coronavirus ezie m ya mee ka ego rada ọ nwụrụ some people o mere ihe nna agwa gị ha fụrụ nri ọnụ ka ha ga-esi je eri because ọ nwụrụ some people ụmụ nwaanyị na-abụ ha jegoro ihe n'ahịa ha jeela be ha bụta ihe o weta ihe na fam ha ejerela ahịa so ma ahịa na-azụzi because ihe asị gị ngị na-eme gịnị ngị na-eshiftu ngị nọ ka ịbara ibe gị so ihe mụnwa na-achọ ikwu bụ gịnị coronavirus bụ ọ dị real
ị kwenyere na ya bụ ọrịa COVID-19 a na-ekwu maka ya na ọ dị n'obodo anyị bụ Naịjirịa? Ekwetakwa m o, maka ọ bụ na ọ dị anyị egosi anyị ya afụ ya anya, ma nke abụla agosi anyị egosi si anyị la ọrịa dị, ọrịa kwuru anyị lakpube n'ime ụlọ mezie anyị ọnwụ onye fụrụ ihe ụlọ eri kịta agụụlọ egbuzi mmadụ. Anyị nọ n'oge gara aga asị onye ọbụla na-akpuo n'ime ụlọ, onye apụtakwa n'iro. Anyị na-ajụ gị nwakwanụ dịka agadi nwaanyị bụ, kedu ka gị na ya bụ ije si wee jee oge ahụ? Anyị lakpuru na na-agụ eji igbufu anyị na-ayọ Chukwu na mmeghara anyị ka anyị pụta anyị ya nweta ihe anyị ji eri. Chineke busokara anyị ihe ọkpụrụ ya, busokara anyị nsogbu ahụ, anyị aṅụ mmanya ma gozie ụwa kere eke ka ọ dị sam, ka ụmụ ya na-akpagharị ọhịa. Anyị na-ayọ Chukwu. Mana ndị oyibo si anyị kechibe ọnụ, anyị na-akwụ aka na-ete nke otite. Ka ihe nwere ikwu maka nke ahụ na-akwakwanụ nke ọzọ bụ onye ọbụla na-ezere nwanne ya, onye ejene nwanne ya nso. Onwe ihe nwere ikwu maka ndị nke a? Anyị na-eme ebe anyị laruo, anyị adaba mmiri na mberede kpọchasị aka chichasị ahụ, ma aka egoro ihe ekechisi ọnụ. Ihe anyị ka na-eme, anyị ka na-eme. Mma anyị adịrị gị mma, mana Chineke anyị ekwe ka ifere eme anyị. Anyị sị gị jisi ike ka anyị jekwa ka anyị zie ha na-asịsị tọghapụ mmadụ ka onye ọbụla kpara ihe ọ ya eri. Emeghi nne. Chineke ebuka anwụ ụwa ya kere ụwa niile, ọ gaghị ekwetara ka ajọ mmụọ na ajọ mmadụ mebie ụwa o kere. Chukwu amaka, onye ọbụla tiri uche na-akpọku Chukwu na Chukwu ahụ dị ike, ọ dị ebube. Nnọkọ asụsụ Igbo anyị ofu sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ. Ihe anyị na-ekwu bụ ka isonyere anyị wee kwalite asụsụ na omenala asụsụ Igbo. Gaa na YouTube ịchọ Nasụ Igbo TV, na-asụ gịnị? Na-asụ Igbo TV, Na-asụ Igbo TV, ebe ihe niile na-eme ka ị wee nweta kpọmkwem ihe niile ndị anyị na-eme ka anyị wee kwalite asụsụ na omenala Igbo. Nwanne Na-asụ Igbo, anyị bụ ofu.